Obo Kpakpando Kinege no no lumba sozi karakana guere chichim kana na repom ni tolo album Chizzy ani. Udubam chijiru ya wayo ihai batana ya bo oga haiji akwalite omenala ndị Igbo n'ụzọ preacher. Una mara na eba ka anyị na-ekwu ndụ ọma ndị Igbo na-ebi na ka anyị si ebi ndụ gboo ndụ anyị wee maa mma nke ukwuu. N'oge gboo ndị be anyị bụ ndị Igbo maka ese achụ alụ ọsọ na ọkwụ elu anị. Cheta na n'oge ahụ na ọ na-abụ ewere ka ihe ịtụnanya alụ dị iche iche na-eme n'obodo. Ndị ichie, ndị ji ọfọ obodo, ndị ma ihe ekwe na-akụ na-apụta wee bịa wee chọpụta ihe na-eme. Oge ahụ ha na-apụta wee jezie n'ebe ha na-ekpere chi ha, kpọkwuo Chineke ka Chineke wepụrụ ha ajọ alụ na ihe dị iche iche nke ha na-emetụta obodo ya abụ alụ. Mana ugbu a ụfọdụ emebisie na nke ha, obodo dị iche iche adịghị emezi ya. N'eziokwu ewe ndị Chineke gọziri agọzi na gboo ha bụ ndị dibịa ọdịnala, ha bụkwa ndị na-afụ ihe na-eme na mmụọ, ha bụ ndị na-eji ọfọ. Ụfọdụ n'ime ha bụ ndị na-enye ndị na-eji ọfọ agosi ha ka esi eji ọfọ aka ha adị ọcha. Mere na alụ dị iche iche chọọ ime n'obodo, ndị mmadụ na-awụ n'ike ewere ka ụfọdụ ji eme ihe na-ekwesịghị, a na-apụta wee gọọ ọfọ gọbichie ajọ ihe a niile. Obodo adịkwa n'udo ọzọ, onye ọbụla na-ebi n'udo na-enwe aṅụrị, na-afụ nwanne ya n'anya, a na-eji ofe iko awụ mmanya. Mana ugbu a ihe na-emezi. Gee ntị, ị nụrụ na nna na-egbuzi nwa ya ugbu a. O gbuo ọ sị na Chukwu sịrị ya jiri achọ aja. Nke a mere n'obodo Benue. Nwata obere nwa nwata nwaanyị dị mkpụrụ afọ 9 ka nna ya magburu wee gbuo. A na-ekwu ka a na-ekwu, akpara ya aka na-ajụ ya, ọ sị na ọ bụ ihe Chukwu sịrị ya mee, na Chukwu sịrị ya jiri nwa ya chụọ aja. Tupu o mee nke a, ebe nwa nọ n'aka nne ya kwu ya ka nwoke ma ji ike wee nabiri ya nwunye ya, gbaje n'ofe akwụkwọ ọfịawa, gbuo nwata nọrọ n'ọbara. Ọ hapụ ya ebe a wee na-apụta, a na-ajụ nwoke wee na-asị na ọ bụkwa Chukwu ya sịrị ya jiri nwa ya chụọ aja. Ihe a mere nwoke a nọrọ n'aka uwe ojii, n'aka ndị uwe ojii ugbu a na-agba ya ajụjụ. Mana icheta n'obodo dị iche iche ugbu a, ụmụ alụ dị iche iche, obere nwata ọkachasị ụmụ nwanyị nọzi n'ihe mkpagbu dị iche iche ugbu a, maka na nna okenye nwoke okenye nwanyị ma ndị chagoro isi awọ na-achọ ịna mmụọ bụzi ụmụntakịrị ka ha dazara aka ugbu a, nke kpa aka ọ na-afọtọ nwata obere nwa. Alụ bịara n'obodo n'ọgbara ọfụ a. Ụfọdụ ejenagota omenala ndị ọzọ chere na ọ ga-abịa yere anyị nri, mana ugbu a ịgwa gị nke bụ eziokwu, ọ dịkwa ka ọ na-awa afịa. Maka na ọ bụ n'oge gboo ihe a niile na-eme, ụdị alụ dị iche iche a na-eme. Ndị ichie obodo, ndị ji ọfọ obodo, ndị dibịa, ha ga-apụta wee gọchipụta ihe a niile. Ọkwa mana a na-akpọ alụ, agọbie ụmụ ajọ ihe a niile. Onye mere ụdị ihe dị otu a, onye gburu mmadụ, a na-achụpụ ya n'obodo, mee ọta ụdị afụfụ kwesịrị ịta.
maka na ị mara na ogbu mma na-esi na mma ana ọkwa na anụ ka a na-ekwu ya mere na ụfọdụ na-atụ egwu na igbuo mmadụ ka isi mee mmadụ ibe gị ka a ga-esi mere gị na ihe iji tụele mmadụ ka a ga-eji tụele gị ụfọdụ wee gbapụsị ọsọ wee hapụzi omenala anyị alụsi ebe niile jupụta ụwa ugbu a ụfọdụ mee ọ sị na ya agbakwuena n'ụlọ ụka ka anyị jee yọọ mgbaghara ihe na-ebe a na-ebe ụmụ nwaanyị ụfọdụ ugbu a akpọrọ na ndị nna ndị ichie agwachaghị ihe a gwara ha batazie n'ezinụlọ nwoke na-ekwu okwu agaghị ege nwoke ntị ihe ọbụla nwoke kwuru agaghị ege ya ntị ma ọlị ma ọlị ekwusie ike asị na ọ bụ nwoke na-ebutere alụ niile dị n'obodo na ọkacha ndị ezinụlọ ebo ya nwoke chesa ihe ọ ga-eme ma ọ fụghị o soro ha jebe ụlọ ụka ngwale gee ntị imerikiti ndị ichie ndị okenye a mere ụdị ife dị otu a ụfọdụ n'ime ha na-ana mmụọ ụfọdụ hapụrụ ka ha si ebi ndụ debe aka ha ọtọ kwụba aka ọtọ na-ebi ndụ ọma hapụzie ya wee banyezie emebe ihe ọzọ ihe agwachi ha na ha ga na-eme bụ ikpere Chineke n'eziokwu jide ọfọ ha adịghị emezi ya ha si na omenala ha pụọ ha banye na omenala bịara abịa ha na-aghọta ihe a na-eme ebe a ụfọdụ ga-abanye agaghị agwacha ihe ha na-eme na-amara na oge ụfọdụ anaghị akọsị ihe a akọsị onye ahụ gazie ebe a izu ụka na ole na ole ma ọ bụ ọnwa one na one nwoke ala mmụọ ọ bụrụ na ịmaghị jiri anya gị nene ime obodo dị iche iche ebe ndị ichie ndị okenye nọgbu wee na-ebi ndụ ọma na-edozi ala na-aga ọfọ jiri eziokwu eme ihe a na-eme ịga n'obodo ụfọdụ ugbu a sọsọ ụmụ nwaanyị ka ị ga-afụ onye jụọ asị na ọ gbanwere na nna gbanwere jebe ụka ụfọdụ baziri ụka ugbu a ha nwụzie ọ bụziri mgba na ọgụ ka a ga-esi yi onye nwụrụ anwụ maka na ọ gbakpuona ndị ebe ọ nọrọ jee kpere nke ha asị na ọ bụ omenala nke ha ka ị ga-eji ya ebe a na-azọ nwoke a nọrọ na ozu nọrọ na ọba ozu ofu afọ 5 afọ 6 afọ 10 aka na-achọ ndị ga-abịali nwoke ọ bụrụ yaramya juru ebe niile n'ezienụ na ụfọdụ amaghịzi ka anyị si agụ ụbọchị anyị n'ala Igbo ụfọdụ amaghị izu anyị were n'ala Igbo ụfọdụ amaghịzi nsọ ala maka na ha were omenala ndị ọzọ sere n'enu ha abụghị anụ enu nke ha na-agba n'ala ife anyị na-ekwu tata nwanna a na-ege mbụ alụ karịzịrị akarị n'obodo anyị ugbu a nke bụ eziokwu jụọ ndị okenye ọ dịbụghị otu a maka na ndị okenye anyị ndị ichie wee ụzọ omenala ha ji agọbi ajọ alụ na ihe ọbụla pụtara bụ ajọ ihe batara n'obodo ndị obodo na-akụ ogene onye Chizzy obodo na-apụta akụọ ogene eje n'ala ebe a na-ekpere chi ha ruo ebe a ha agọbie ihe niile a n'anya ịma na ụbọchị a na a na-erikọ eweta mmanya weta ji enwegasị ihe niile a ga-eme onye ọbụla nọrọ ebe a rikọ ya ọnụ nke a bụ ịgba ndụ gịnị na-emezi ugbu a alụ juru ebe niile abụ m Chizzy ani ngagba ekwentị n'oge na anyị were ka iwe were ike wee sote ya ọnụ n'ihe a omenala ka anyị na-akwalite ebe a cheta na ị nwere ike ikiri anyị na Kpakpando TV na YouTube ije ebe a efu ebe Tobechukwu Chibueze na ebubo ụmụ ihe a niile na Kpakpando TV ilu ebe a nwa na jesoye epie ị na-afụ ihe niile anyị na-eme ya bụ subscribe ị mana ebe a ka ọ dịzi ugbu a n'ekwentị gị nwere ike ikiri ihe niile nke anyị na-eme omenala ndị Igbo fụ ndị Igbo gbara ọkpụrụkpụ ka esi agbasa ozi ndị Igbo ilu ebe a subscribe gwa ndị nke gị ebe ọbụla ha nọ na mba ụwa na ọ bụ Kpakpando TV nke nọ na YouTube ka nọ ugbu a ebe ị na-ege m ugbu a bụ na ụlọ nke iri dị na Savage Crescent na GRA n'obodo Enugu bịa kwado omenala anyị ịbata na ụlọ nke iri bie dị na Savage Crescent jebe ozigbo na ngalaba azụmahịa anyị ka abụghị ha na-ewepụ n'anụ wee rie ya ka ịbịa gbasa ozi gị kwado nke anyị na-eme ndị omenala ndị ihe ọma na-adị mma bịa na kwado nke anyị na-eme ị nwekwara ike ịwa anyị na
08023301976 08023301976 ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Mpụta nwanna mgbapụ ekwentị ka ị weta ọnụ n'okwu a. Alụ ikuku ahụ na-ebu okirikiri na-agbacha agadi nwaanyị aja n'anya. Mbara akwụkwọ ahụ na-agba ọsọ mere ihe na-ebugharị ya nụ. Dọkịta mmụọ onye kaba nwanna a jiri gbanwere onwe ya godfada ndị Igbo onye ọma ya ekele gị. Maazị Chukwuko omeniri ọha na-arọ ndị Izọgụ Washington DC ndị eji ede mba. Ifu ndị na osi ikporo uche ome ka nne ya ụwa ka mmụta n'Igboland onye ọma. Chief Mike Ogbonni ya okwu odobe. Chief Priest onye kpe ologwu ofu okpuru ike anyị ekele gị. Aka nkume nke Jesu ya aka bụ aka nkume nne nna m. Aka nkume nke Jesu ya ihe bụ aka nkume nne nna m. Ọkwa ya ka ndị iro gara ka ha bụrụ mgbe m na-ekwusi ike ha wee baba mba si na-ekwu n'okwu si na-ege n'ọnụ. Lee n'anya ireti mmadụ ihe esi ya ebe n'akwa ọ bụ ka esi eme ha wee si na ha bụ ihe ekele mmadụ tupu mmadụ ọkwa na-ata anya na-atakwu akakwe Enugu steeti ezi aha ka eji nwanna m ihe mgbe onye jiri nwezo gbakwa ime ego oruone obi oge egbebere ugo nwa dị ike na okwu onye ọma ahịrị na mgbe ebiri bụrụ mkpọ ya ịma n'ụlọ okwu na-esi anyị ike uche nwụrụ na-ekwu kewara alo n'okwu na-esi anyị ike. ebe a ka anyị na-eme mmọnwụ, anyị ji asụsụ Igbo wee na-eme mmọnwụ ebe a maka na anyị kwenye na omenala anyị mara mma nke ukwuu. Anyị na-ekwu maka alụ juru ebe niile ugbu a na ọ dị otu a na mgbe gboo, maka na ọ na-abụ omesie ike ndị iche apụta gochie gopịa gochie ajọ alụ obodo wee na-adị n'udo. N'oge gboo a na-atụ egwu Chineke n'ụzọ pụrụ iche. Ọ dị mma ị ga-eso m tinye ọnụ maka na anyị ga-eme ya na nkenke n'ụbọchị nke taa. Ọ dị ka iwe ihe anyị ga-eme n'oge nke ahụ lụrụ mkpọbata ndị a anyị na ha na-akparị, mana ugbu a ị nwere ike itinye ọnụ n'okwu 09023111009 maọbụ 09097711009 ya bụ 09002311109 maọbụ 09098771109. Ihe m na-ekwu kpọmkwem bụ alụ na-eme maka ndị Igbo anyị si jiri omenala wee mabichie ụmụ ajọ alụ n'oge gboo. Anyị anaghị asị na alụ anaghị eme, mana ewe ka ndị gboo si eme ya onye ọbụla na-atụ egwu. Mana ọ na-abụ nwata gbasiere nna ya mba ike ewe ihe a na-eme ya okwusie okwu ike, ndị ọgbọ eburu maọbụ tiri mmụọ bịa yọọ ya ịkpakụ. N'oge gboo nwoke mee ihe ọ na-ekwesịghị ime, mee nwaanyị ihe ọ na-ekwesịghị ịma, ndị ichie ndị ada ndị ntorobịa na-abịa yọọ ya ịkpakụ. Onye mezie nke anaghị asọ nsọ, ndị obodo achụpụ ya n'obodo. Lege ntị, ị ma na ewe obodo na ugbu a ndị achụpụgoro n'obodo ha anataghịzi, ha nọzi ebe ọzọ anaghị afụzi ha, agaghị anata n'obodo a. Mana ọ bụzi na ha bịara yọọ mgbaghara olu oge a ga-anata, ewe ihe a ga-eme omenala sachapụ ụmụ njọ a niile o mere. Ka nwere okwu unu onye na-akpọ, ekele m gị. Good morning. Ekele onye akwa ị na-asụ Igbo, sụọ Igbo yele eye. Gwa ya afa gị. Onye afa gị? Etel. Setel. Kọwakana ya n'Igbo. Afa gị ahụ n'Igbo. Kọwa ihe ọ pụtara n'Igbo. Ihe ọ pụtara bụ Chukwuemeka.
Livinus. Gịnị bụ Livinus? Ihe anyị na-asụ ebe a bụ Igbo. Gịnị Chukwuemeka, gịnị bụ Livinus n'Igbo? Livinus bụ ebe ọnọdụ. Ebe ọnọdụ. Ezigbo ọnọdụ gaa n'iru. Daalụ. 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 Uche ya dị ya njọ. Biko ihe a bụ ọnọkọ ndị Igbo. Ọ ga-amasị anyị na ịkpọ anyị gwa ya afa gị n'Igbo. Onye na-akpọ? Ekele m gị. Gwa ya afa gị na ebe isi agbọ. Ka m wereziri onye ọzọ dị ka nke a egbubiela. Onye na-akpọ? Ekele m gị. Biko gịnị bụ afa gị, ebe ka isi akpọ? Chibuike. Chibuike gaa n'iru. Daalụ. Kee ka isi mara na ọgwụ ka a gwọọrọ onye ụkọchukwu? Ọ dị mma. Ọ dị mma. Chibuike daalụ. Chibuike West daalụ. Ọ dị mma. Uche ya dị ya njọ. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ. Ekele gị. Gwa ya afa gị na ebe isi akpọ. Nnamani Chidebere. Amụghị. Nnamani Chidebere from Yam. Nnamani gaa n'iru. Ịchọrọ ikwu bụ na arụ na-eme n'obodo anyị taa. E nwere ebe chọọchị isi kwadokwe ọjị nwekwere nke ọchịchị obodo a tinyere aka. Ịga na omenala niile na o nwere ezi nke karịrị ọchịchị obodo a, mana bifo enwere ọchịchị dị otu ahụ. Ihe a na-eme bụ omenala, mana ime omenala na eziri gọọmenti, so ọ bụrụ ọsọ chọọchị. Daalụ. Ihe Nnamani kwuru bụ na ihe ka ndị anyị si achị na gboo na ewetaziri ka ndị ọzọ si achị, ndị ọcha si achị, bụ ihe so bute alụ dị iche iche n'obodo anyị ugbu a. Nke ahụ bụ eziokwu, maka na ọ bụ oge gboo a na-achị n'ọgbọ n'ọgbọ, ewe ka esi edogasị tupu hibebezie ndị eze ndị ọgbọ a na-achị n'ọgbọ n'ọgbọ, ndị obodo weta ọgbọ ka esi tọọ ewepụta na-achị otu ahụ. Mana ugbuazi ndị ọchịchị dịka ndị ọcha bịara ebe ndị Igbo mkpara si na ha abụzi eze, otu a ka esi hibezie eze n'ebe niile, eze na ndị ọchịchị obodo wee na-achịzi obodo. Ekwesịsị na omenala ike, ụfọdụ adịghị ekwesịsị na ya ike. Mana ihe anyị na-ekwu bụ n'oge gboo ahụ, iwu obodo ka mekwara na onye ọbụla nwere ike ikpere chi nke masịrị ya. Anyị wee na-asị gịnị meziri na ndị Igbo, ndị gboo, imirikiti na-ekpere chi ha n'ụzọ kwesịrị ekwesị, ji aka na-atụ egwu Chineke. Ọ na-agba alụ mebe na obodo ha eje n'ebe ha na-ekpere chi ha, gọchie alụ ahụ, yọọ Chineke, mee ihe niile, alụ ahụ niile akwụsị. Gịnị mere na-adị emezi ugbu a? Maka na ị nwere ike ikpere chi nke gị otu o si masị gị, ọkachasị ndị ọdịnala. Onye na-akpọ? Omekanna ya n'Ukehe. Omekanna ya n'Ukehe. Gaa n'iru, Omekanna ya, ọ ga-adịrịrị gị na mma.
ọ ga-adịkwado gị mma ụbọchị tata mara anyị mma ise obodo anyị emebisigo. kedu ihe a ga-eme ya ka ọ dị mma? maka na ebe ihe a ga-eme ka ọ dị mma bụ anyị na-echekwa azụ ka anyị si wee nọbụrụ hapụta na omenelu nọbụ anyị nwere omenala mana omenala anyị na-arapụziri omenala anyị emebigo omenelu ibe ọjọọ akarịzịa na kịta ka ị ga-akụzi nwa nna nwa agbọghọ jeji na nwa agbọghọ a na-abụzikwa alụ mgbe gboo bụ na ya adị na dị onye nwere mmekọ gị na ya nwoke nwere mmekọrịtara nwere ka unu so bụrụ nwanne ya rere eji gasị gị na ya akpụ gị alụ mana kịta na nna na-adị na nwa ya ekesa ebi akpụgola alụ nka ihe chukwu ya ebekwa n'ikpe karịrị akarị mana asịrị m ndị be anyị ọkwana ya bụ na ya anaghị anọzi ọdụ maka na mgbe ahụ na mmadụ na-anọ arọ narị a na-anọkarịa narị afọ nọkarịa mana kịta na ị na-afụzi mmadụ n'ihe arọ iri asatọ ọ na-achụ na ọ dịkasị ọ gịnị mezi na ya anaghị adịzi ndị ka ndị gboo si wee dị ndụ ka nka ọ maka ibe ọjọọ ele anyị mgbe ahụ a na-akenye n'ofe ihe n'ele ema na ire gị bụ ije ruo ekwezi ikwupụsị ikwuru ajọ okwu a na-ejide gị mana a na-ejidezikwa na-ajụzi a na-ejidezikwa ọ bụ na ọ bụrụta na ahụ ndị nna nna anyị ha nọ ka anyị nọzini ihe meziri anaghị ejidezi maka na na-ejide bụ n'ikwu ọhụụ ọjọọ a na-ejide gị eche m na ndị Igbo ya na-echekwa n'ọnọdụ ha tụkwa ọnọdụ anyị si wee dị ka anyị ma ma ya apụtakwa ka anyị si wee pụta ekenekwa m daalụ Omekanna ya nke bụ eziokwu bụ na gboo ọ na-agba onye mee alụ ewe alụ a na-ewucha mmadụ ị ga-ebi n'obodo mana enweghị onye gị na ya ga na-eme mmekọ ihe ọbụla ị kpọsa n'ahịa sọ gị azụrụ ya ihe ọbụla ewere onye ga-abata na be gị kuru mmiri ma ọ bụ banye na be gị na ya ewe ihe ọbụla ewezi ihe gbasara gị na ndị obodo ewe alụ a ga-eme asị onye a na ọ gaghị ebi n'obodo a na ọ ga-esi n'obodo a pụọ achụpụ ya n'anya ịma na-ewe ndị nọ ugbu a kemgbe e mesịrị ihe a n'agbanyeghị ihe niile ha mere alụ niile ha kpara enweghị onye ga-abata n'obodo a jesi nwa ha akpọbara akpọba na ana elele enweghị na-eje n'obodo a n'ime ezinụlọ ahụ na-anụ nwaanyị enweghị na-ejekwa n'ebe a na abịa n'ụlọ ya dịka nwaanyị ma ọ bụ onye a si ebe a jee n'obodo a jee nwaanyị enweghị onye na-atụpụrụ ya ọnụ maka gịnị maka alụ ndị be ha metara ha na-ekwebeghị eme gịnị bịa kpụọ maka na a na-agụchi alụ ọ bụrụ na ụfọdụ ịmanye jee na ezinụlọ ụfọdụ ewe anya obi ụfọdụ ị ga-afụ ugbu a ha emechiela na kpamkpam amaghịzi ha ama maka gịnị ije jụọzie ọfụma jụọ ndị agbata obi ma ọ bụ ndị obodo ihe ha ga-akọrọ gị bụ na ndị ahụ mere ajọ alụ ha mere alụ ha dabatazi obodo a ụfọdụ bụ ndị ewuchara ha eche na echefugo ha ewuchafa ha ejesie ebe ha jesiri maka ihe ha na-eme were ka ha si tụta nwa obere ego wee na-abata enweghị onye na-asị ha nnọọ ịnatana na ewe nke ọzọ maka nke a ha gbafuo n'obodo maka na enwe ozi ihe eji ha eme oge ahụ a na-ekwu maka ya bụ oge a na-asọ nsọ anị oge a na-agbara alụ ọsọ mana ugbu a lezienụ nke mere ugbu a obere nwata ka Chineke kere ka o si kee gị nna jenara ya nne ya gbuo ya ajụọ ya gịnị mere ihe o kwuru ugbo na Chukwu osiri ya jiri ya chụọ aja ị mara n'ebe a kara afọ atịrị ụdị ihe dị otu a na ya afọ onye a bụ John bụ afọ ya ịfụna ihe a na-ekwu maka ya ọ bụrụ na ị na-eme omenala ike na-emesighị ike ịgwa gị nke bụ eziokwu ị mara na ebe a na-agwara gị a ga-agwa gị na ihe ọbụla ị mere na ị ga-eji isi gị buru ya kedu maka nna John Debun gịnị mere gịnị tinye gị n'ụdọ ụwa mana ekene dị Chineke na ndị uwe ojii aka kpakarịrị ya ugbu a na-agba ya ajụjụ sọsọ ihe ọ na-eke bụ na ọ bụ Chukwu si ya jiri nwa ya chụọ aja ihe na-eme ka m were m ofu ma mma na abụọ ihe na-eme n'obodo anyị onye na-akpọ ezigbo mma ọ ga-adịrị gị ma Chineke gọzie gị gaa n'iru ebe ka ị si akpọ ntụnye oke nke m na ero nke ehihie a bụ ihe na-emesi
ndị ọchịchị n'aka sikwa ndị ụka n'aka, maka na ọtụtụ ndị ụka ụfọdụ n'ime ha hapụsiri ife Chukwu fewazie ego. Ndị odozi obodo bụ ndị na-achị obodo bụ ndị eze, ọtụtụ n'ime ha bụzi ego ihe a na-achị na-achọghị ọdịmma ndị ha na-edubu ndị etinyere ha n'aka. Dịka a na-abanye na ihe gbasara nhọpụta, ọtụtụ ihe na-adị na-emegasị n'ime obodo dị iche iche, ihe arụ, ihe na-ekwesị ọ gịnị kpatara ya? Ọ bụ ọchịchọ na anyaukwu bata ma nwee echi. Ihe na-eme si ndị Chukwu kere eke n'aka bụ ndị owu. So tinye oke nke m nwa Nweke esi Ọkọfịa nke dị na Ebonyi steeti. Nwa Nweke, ọ ga-adịrị gị mma, Chineke gozie gị. Ịma ihe o ji ewute bụ na omenala bịara abịa bụ ụzọ imirikiti, mana ndị nke ochie ha ejisighị ike wee katọọ nke omenala, kama ha bịara weta gosi gị ụtọ nke ha, sizie gị na otu isi eme nke gị na ọ dịghịzi mma. Mana ugbu a ihe ọ na-ewutekarị ya bụ na ndị a bịara abịa ga-ebu ụzọ si gị na ihe ọbụla ị mere dịka onye omenala ma ọ bụ onye Igbo otu Chukwu si kee gị na ọ bụghịzi otu a ka mma. Ha echefuo na tupu ha abịa na-ewe Chukwu kacha chi niile ị na-ekpere, na-ewe ka isi agwa onwe gị na ịda ọrịa, na-ewe ndị dibịa ọdịnala, na-ewegasị ụmụ ihe gbasara ka anyị si efe Chineke na-aza ekpere, azasi ya ike oge a ndị mmadụ na-atụ egwu Chineke. Mana ugbu a ihe ọbụla ị mere dịka onye omenala, oge ụfọdụ rị ma nke na-atọ ọchị bụ na ịsụọ asụsụ obodo gị sụsie ya ike, asị na Igbo onye ime ọhịa na-enweghị ihe ma ọ bụ na Igbo onye alụ. Mana ihe a na-ewutesi ike. Ndị ihe ọbụla ị mere ma etinye ya ụka ma ọ bụ etinye ya bekee, enweghị ihe a ga-eji gị wee kpọrọ. Maka gịnị? Ha ebu n'ụzọ kọtọọ ihe niile gbasara gị, ihe niile gbasara omenala. Ụfọdụ akọtọsịa ma afa ị na-aza, afa nna nna gị na-aza, afọ eji mara obodo gị, asị na ọ dịghịzi mma, kama ka agbanwee gị n'ohu, ka agbanwee afa gị, gbanwee afọ obodo gị, gbanwee otu isi eri nri, gbanwee otu isi eme ihe niile ị na-eme. Ọ bụrụ na o kwere ha ime, ha ka gbanwekwa ọbara. Mana sọsọ ụbụrụ ka ha ji ọnụ gbanwee, ụfọdụ na-esozi ha otu o si masị ha, wee mezie na alụ juru ebe niile. Ndị nna nna anyị ha ndị ichie, ndị ji ọfọ obodo, ebee ka unu nọ? Ihe mere na m anaghị akpọkwụzi ndị eze ọdịnala akpọkwụsị ha ike bụ na-ewe ndị tinyere ha n'ọkwa, na ihe ha tinyere n'ọkwa ka ha ga na-eme. Ha mesie ike asị na ọ bụghị ihe a ka a si ha mee. Mana n'oge gboo a na-achị n'ọgbọ ekene m ndị Ọhafịa, ebe eji ọgbọ eche eze, ndị ọgbọ na-apụta mee ihe ọgbọ, mesie ya ike, dozie obodo, na-alụ ọlụ obodo n'ọgbọ na Ọhafịa. Akaji omenala jisie ya ike. Ndị obodo dị iche iche kajikwa omenala nke ha jisie ike. Mana ụfọdụ hapụrụ omenala, ihe niile gbasara ha. Hei, kedu ihe ị ga-agwa Chineke na ilu na eze? Ị na Chineke kesị gị kee gị dịka onye dị otu a, mbịazie mmadụ ibe gị asị gị na ọ bụrụ chigwu kere gị, na ọ bụ chi nke ya kere gị, nekwa ka ị ga-esi na-eme, na ị ga na-eme ka ya wa. Ka m were ya na echi onye na-akpọ ọ dị nwata na nne ya biribiri. Igwe nwe okike gaa n'iru. Mana ife mebu na ndị ọbụla akụkụ ọbụla Chineke kere nwere ọgbụgba ndụ ha na Chineke. Onye hapụ ọgbụgba ndụ ha na Chineke ga-eme nke ọzọ. Ofu ụbọchị onye ọya nwụ, inwe ya azụ ikpe ibi mbele. Daalụ Igwe nwoke. Ọ dị mma, otu a ka m eji maka na ewe ndị anyị na ha ga-atinye ọnụ n'okwu n'nkeji one na ole ma ya na-akpọ kemgbe ka m mụlie. Onye na-akpọ? Chizzy. Eze Enugu, ndị ka ị mere?
ọ dị ma ọ bụ menweta ụta iwe aka egbu ewe n'iwu daalụ eze biko nna m ịma na kịta inekwe anya iwu ka esi wee dị onye maria n'anya tata n'oge onye oge n'anya ihe adịghị otu ọzọ kemgbe amaghị ma nna m akụkọ akụkọ na mmadụ ji mma were hụọ n'enyi ma ọ hụọ n'anya kịta ka ọ na-emekwe asị m biko ụmụaka anyị ha bụ ndị ọka njọ mụ akadaworo nkanụ ọ bụghị na mmadụ bapụrụ ọsọ anaghị achụpụ mmadụ kịta mmadụ ruo abụ kịta gbuo mmadụ tọmọgabefe bapụ ọ gbara n'ụlọ ụka mmadụ achinyere aka na ya agbakwarị mana mgbe akwara adị mgbe gị na-edo ọta bebe m n'odo egosi m na ebe a dịrị m arụ mgbe na adịrị m arụ anyị ga-abịa bupụta ya niile mgbe a na ha dị ruo arụ mmadụ ana m achị ndị Igbo biko ọ dịwara iwu Baịbụl ewe na ana mmadụ emena ihe alụ ezu n'ori atụ na asị tụgide mmadụ ibe gị mana ha na-eme ihe niile ụfọdụ na-anara nwunye mmadụ ihe arụ akarịa ịbata be anyị na o nwere ebe nwaanyị nọ n'ụsọ aga ka ihe mere ọ dị mma ewutena gị eze Enugu biko otu a ka anyị ga-ezi wee pịachie ya na ụbọchị nke taa maka na anyị nwere ihe ọzọ anyị chọrọ ime bụkwa ihe ga-abara anyị niile uru mana ihe anyị na-ekwu bụ biko kwee na nke ikwere kwesịe ike kwee na omenala Igbo kwee na otu Chineke si kee gị debe aka gị ọcha ka alụ a niile wee pụọ biko ndị ichie ndị okenye maka esi echekwa obodo mere na alụ ada adịkebe n'obodo biko gbanụ mbọ gbasienụ mbọ ike ka anyị jikọta aka ọnụ chụpụ alụ a niile kpekwa Chineke anyị ndị nna nna anyị ha na-ayọ ọ na-abụ ihe ike maọbụ ndị alụ maọbụ ndị omekome maọbụ ndị chọrọ ịnụ ahịa chọrọ ịbata ewe ebe ha na-eji akpọkwu Chineke aza ha ekpere Chineke chebe obodo ahụ ịjụọ ndị gboo na ụfọdụ ebe n'ala Igbo anyị eruru ebe a maka na ndị obodo a wee ihe ha mere mee ya ọfụma Chineke wee za ha ekpere ya anyị na-asị bụ debe aka gị ọcha mee omenala ma jide ọfọ ọ ga-adịrịrị ndị Igbo niile mma abụ m Chizzy Ani udo dịrị ndị Igbo mbịachite ọzọ mụ na nwanne m nwoke anyị ata ebe ụmụ ihe anyị ji bịa ọnụ anyị kelela gị Tobel Tochukwu ọ ga-adịrịrị gị na mma ọ ga-adịrịrị ndị Igbo niile mma cheta na ị nwere ike ije kiri ihe niile nke anyị na-eme na YouTube ya na Kpakpando TV ije na YouTube pie Kpakpando TV ịfụ ihe onyonyo anyị ọgba ikiribe iru ebe anyị sọskraịbụ maọbụ iwu anyị maka ịkwalite omenala na ịgbasa ozi gị na 08023301976 ewere ihe ịbara uru anyị ga-eme n'ịkwalite omenala anyị na ime ka ala anyị dị mma kwalite ọrụ aka gị na ihe ọbụla nke iwere ka ụwa niile mara maka ya kpọọ na 08023301976 08023301976 maọbụ ebewe na ụlọ nke iri bie ya bụ na ebe obi anyị ya bụ Solid FM ụlọ nke iri bie dị na Savage Crescent na GRA na obodo Enugu ebe a ejebe na ngalaba azụmahịa anyị ka agwa gị ha na-ewepụ na anụ were ya ọ ga-adịrịrị ndị Igbo niile mma Chineke gozie ndị Igbo maka na abụ m Chizzy Ani ka ọ dị nọ
You tune into Solid 100.9 FM. I have not seen her too. I think it has